Igbo ndị ọma, ya gaziere unu ya dịrị unu na mma o. Ihe ọma mere onye mekwara ibe ya o. Unu ga-adị ndụ rie ngọzi nke Chineke nyere unu n'ezinụlọ dị iche iche. Odoziakụ Chinyere na-eke Ogbonna awụchago m kpọmkwem na ihe mmemme nke Igbo ekele n'ụbọchị nke tata. Ụnụ ma na ndị mụ na ha na-arụkọsị ka nkụ Chinonye ma atọ na nwata ha ka nkụ ha buru ibu ihe ọbụla na-ewepụta na mpaghara dị iche iche. Mana ụbọchị nke tata asị m gịnị, ilu a ka anyị ga-eji wee gịnị wee nọdụsi ike. Kedu ilu m ga-atụpụta n'ụbọchị nke tata? Ana m asị, di nwe ụlọ gbaa nkịtị iyi rie ọba ya. Onwe ka o si ada. Di nwe ụlọ gbaa nkịtị iyi rie ọba ya. Ụfọdụ ga-asị ka ekwe ekewo di nwe ụlọ ka ekewo nke aka. Ihe ọ na-apụta abụ maka na Igbo mana di nwe ụlọ nwoke tozuru etozu ji ezinụlọ ya hụ ihe ọ ga-eme ezinụlọ gaa n'ihu ma o meghị ya ezinụlọ ha ga-aghasakwa aghasa. Maka ọba ahụ ihe eji mara ideji ụlọ. Ọba ka eji ama nwoke aka pụtara aka ji ugo n'ezinụlọ, maka na ọba ji ka eji ele ka nwoke si baa aba. A na-asị na di nwe ụlọ gba nkịtị iyi rie ọba ya. Ya bụ na ebe ọbụla mmadụ nọ, otu anyị nọwụ mmadụ, ebe ọbụla anyị nọ ugbu a bụrụ onye isi, anyị bụkwa di nwe ụlọ ebe ahụ. Ọ kakwa mma ka anyị na-anọchite wuru ndị nnọchite na-ekwupụta eziokwu. Onwe aka enwe ọbụla a na-ahụ a na-ewepụ ya n'ofe ka ọ ghara ịbụ aka mmadụ. Ebe ọbụla ị nọ bụrụ onye nnọchite, eme ihe ọbụla ga-ebute ọgba aghara, ihe ọbụla na-adịghị mma kagbuo ya, wepụ ya, kwupụta. Maka asị ahụ ga-ekwu gị, ọ na-egbu gịnị okenye, mana ekwu oge anọ kpụzie nwata. Mana okenye a nọrọ ebe ahụ hụ ihe dị agha ga-emebi ihe okwughị ya n'oge, ọ nwụ na ọ ga-eme gịnị, ọ na-awa anya bewe gịnị ime ibewe ya pụta onye ọbụla. Mana ebe ọbụla ị nọ gbaa mbọ lezie anya, onwe ihe na-adịghị mma kwupụta ya ka a hazie ya na gịnị n'oge. Otu a ka m ga-esi edọrọ nke ahụ. Ya o, di nwe ụlọ gba nkịtị iyi rie ọba ya bụkwa ofu ihe ha na-ekwu. Okenye ịnọ n'ụlọ gịnị ewu mmụọ n'ọgbụ ya nwere onye nọ ya lesa anya ma mgbe ihe ga-adị njọ ga-eme gị gịnị ka ewepụ ya wezaha ya nwezaha. Ọ ya dị okenye adị mma ịnọ n'ụlọ gịnị ewu mmụọ n'ọgbụ. Nke ọzọ dị ka ibe ya m chọrọ ịtụkwunye na nke a ntọrọ bụ ebie akwụọ gbatara butere ebie ebite ebiri akwụọ butere ebie ebute. Ụfọdụ ndị na-aga abịa sị gị bịa ịtụ mmiri na otu otu ndị ma otu otu ndị na mgbede aga m enye gị ga-agbagha nwa ego a wee gịnị bụ igo onye a cham, ị ga-ana ha nkata ya n'elu, ị ga-ana nkata ya n'ala. Igbo ji ekwusị ọnụ eji biri aka ahụ ya ka a na-egịnị eji akwụ ya akwụ. Mgbe a ga-ebi ya na-atọ. Mana ihe onye ọbụla bịa biri ego biri ihe ọbụla ọwa akwa ihe ọbụla o biri gị sị ihe ọ ga-eweta ya chukwu otu ahụ o si mee kwuo bịa nye gị ya. Ọ bịakwa esi ọzọ gịnị ị ga-enye ya. Ya ka Igbo ji asị ebie akwụọ butere gịnị ebie ebite. Ngwa ụza m ya. Ọ bụrụ na mmadụ si gị biko gị nyetụ ya aka ọdụ gị ya wee surụtụ nwa akpụ na ọ ga-enye gị ya na mgbede, gị lọta onye gị ya unu bụrụ ọnụ lakpuo. Ọbịa echi anaghị esi gị ije ya ngaji, ị ga-enye ya? Ọ dịziri gị ịza ya bụ gịnị ajụjụ. Ya ka m na-asị biko ka anyị gbalịa anụ ma gịnị wụrụ n'ogịnị ebie akwụọ, maka ihe ọma ahụ ihe gịnị dị mma nṅomi. Onye asị jide nke o ji ya nwa na nke o ji dị mma. Mana ọ bụrụ na ịwụ ebie anaghị akwụ, nke iji adịghị mma hapụ ya aka, maka onye ọbụla asị jide nke o ji gịnị nke o ji amagbuola onwe ya. Ana m asị unu ka anyị nụkwa atụ ile a na-atụri ya ka anyị were ya gịnị na-ebi ndụ ka ọ na-agara anyị gịnị ọfụma. Ka anyị tọọ ụkwa mgbe ọbụla anyị tara ụkwa ka anyị mee gịnị ka anyị jee eze